You go fit pray with your language with Ọjị. Chukwu abịama. Ọjị bịala o. Ọjị bịala. Me ampi mega. The Chukwu guy around. My name is Matthew Hezekiah. Matthew Hezekiah. Yes. Okay, from where? From Delta State. You know what in this be? Yes. Yeah? What in this be? This is Kola now. Oh, so what do you call it in your language? Where are you from? Where are you from in Delta? From Delta State, Isoko. Isoko Wado, Abi? Yes. Isoko Wado. Yeah. So, what do you want to call them for your language? Okay. Yeah. Isoko people. Now, brother, they here. Yes. Okay. Ewe. Yeah? Ewe. Ewe. Yes. Isoko people go watch them. I don't know. Yes. If not wrong, then go rap you. Okay. Ewe. Okay. So, what did they use and do for your place? Yeah, they use it to serve visitors and they used to preside over meetings. Really? Yes. If there is council of elder want to have a meeting, the person that is hosting there will present it first as a welcome drink for them. Okay. Then they use and pray for your place. Yes. Can use to bless somebody. Can use to prayers too. Okay. Oh, yeah, hold on. Okay. Now your right hand be this. Yes. Okay. I am use this. Ewe. Pray for your language. Make we hear. Okay. Over there, Jesus. Ogagi Jesus. Ewe na nọrọ mobona. Ano ugbo bi nọrọ ewe eze. Oruzu azoze. Ewe na. Mami we galena. Bebe ko uzu azo. Otere ewe na. Oga na rega lowe. Uzu azo utowe. Wa bo fi boro. Ore sekowe. If Jesus Christ marole. Amen. Amen. Hey, Baba, you now, real son of the soil. Eh? All right, Isoko people go, they proud of you. All right. Abi? Yes. All right, Isoko, wait a minute. Isoko Wado. Isoko Wado. Isoko Wado. Isoko Wado. Isoko Wado. Isoko Wado. What's be the name? NS Edison. NS, waiting. Edison. Where you from? I'm from River State. Where from River State? All by Bimandone. Okay, waiting be your native name. My name is Oyemechi. Yeah? Oyemechi. Mechi. Waiting that thing mean? Who knows tomorrow? So for where are you from again? I'm from Ọba Mandone for River State. Okay, so you know what this thing be? Na Kolanut na. Now waiting. Kolanut. Wait on they call am for your side. They call him Guru. Eh? Guru. Now waiting on they call am for Ọjị Ọba. Ọjị Ọba. So what did they use and do for your side? They use them to entertain visitors. Like the reason they entertain visitors is meant for introduction to. Okay. I think the reason do. So Traditionalists, then the reason for morning, the reason throw for their juju, the reason entertain visitors, and the reason do other things too. For Oba. For my community, for my. Okay. So the reason pray. The reason pray too. So you now you go feel pray with your language. You go feel pray with your language with Ọjị. No, I don't feel pray with my language. Which language do they speak? Which language you go feel pray with? I can just try. Hold on. I don't give you the money. Sure, you dey get this thing. You dey get the Ọjị. You dey get them. Oh yeah, start. Chukwu abịama. Ọjị bịala o. Ọjị bịala. Me ampi mega. The Chukwu guy around. I don't like. Ọjị bịala o. Me ampi mega. Cinema around there, I don't go fit. You know they speak your language. I know to servicing my land. I don't go for that side. All right. Thank you. Thank you. Where are you from? Imo State, Ọjị Igbo. Ọjị Igbo zone. Okay. Waiting be this. I like English call you Kola. Yeah? Kola. What do they call them for your language? Ọjị. Yeah? Ọjị. Okay. Ọjị. Now wait. Look at very well. As in, is it okay? Yes, okay. These are my correct Ọjị Igbo. These are my correct Ọjị Igbo. Okay. So look at very well. Is it okay? Igbo Kola. It's okay. Igbo Kola. Igbo Kola. Really? Yes. Okay. So now, as you do now, you go feel pray with this Kolanut for your language. Yeah. Why not? I want Igbo can one. I'm from Igbo. I can pray. I will pray with it. I pray with it. Make it snap. Igbo now. Okay, here Ọjị Igbo. Igbo where I got Igbo. Maybe I got a long while. Or Igbo want to make me. Now I let me Ọjị Igbo. I didn't have a gamma. Remember I let me Zubezu.
ọta anyị nọkwa na a na-eji ya aga ọfụ eme mmemme ebe ebe anyị ga-aga na Ọjị Igbo ka akara aka oke ụmụ Igbo ebe ọwụrụ ụnụ nọ unu gboro ọjị ka Ọjị Igbo anyị unu ga-atatakwa ndụ onye wetara ga-atata ndụ because ihe ọbụla a na-eme n'ala Igbo ma Ọjị Igbo adịghị ebe ahụ gaa mara mmemme ahụ adị ha otu na-ezu ya bụ ihe nwere ajọ Ọjị Igbo ọnwụ ha gworo ke ndị Hausa ọnwụ ha kwana aṅara eme ile aga ma Ọjị Igbo aga weta Ọjị Igbo ga ewere eme ibido ọfọ ọbụla a na-aga aga ma Ọjị Igbo anaghị ebe a na-eji gworo ahụ aga ọfọla dị Igbo ọwa ajọ ọfọ Igbo na nwere ka a na-akpọ ya agba asaa a na-emere mmemme a na-egburu ya ọkụkọ ha egbuoro ya egwu because ya gba ha ala asaa mgbe nke a dịka ọjị anọ ọ bụ ezigbote ọjị anyị ji ele aga ọfọ ndụ ọganihu onye ọwụrụ onye ala anyị na-ekwu okwu nga ọ ga-adịrị ya mma mụọ na-ekwu ọ ga-adịrị mma onye nkele soso ọ ga-adịrị ya mma taa ha aka nna maka ọ gbara ọfọdụ anyị ji aga ọya nwa so. All right, thank you, senior man. Udo. My name is Chigozie Samuel. Chigozie Samuel is from where? I'm from Anambra State. Anambra. Where for Anambra? Idemili North. Idemili North. All right. Idemili people. On a brother day here. Wait till be this. Kola. Igbo people call it Ọjị. Ọjị. Ọjị Igbo. Ọjị Igbo. Yes. So what did they use and do? At least if somebody come to your house at any time, just like a visitor, that is the first thing that you give to him in Igbo land. For real? Yeah. Okay. I want to make you hold this thing. Make you hold. Prayer. Pray for this land. Pray for everybody. Pray for Nigeria with this cola. This is Kolanut. Pray with your language. Oh. Coming. I'll use Igbo language and pray it. Ihe awụ Ọjị Igbo. And Igbo si na onye ọbụla wetara ọjị wetara ndụ. Chineke Chukwu okike ọbịa anyị na-ayọ gị n'isi ọjị a ka ị bịa mee ka ọjị a dịrị anyị na mma. Onye ọbụla anyị atọ ọjị a Chineke ka ọ tata ndụ na ọganiru na-arụsi ike ogologo ndụ. Chineke anyị na-arọ ọjị a na-etinye n'obe aka nsọ gị. Ayọ nke a ahọpụtara m Jizọs Kraịst bụ eze anyị. Amen. That's Comrade Timothy Okaga. Timothy Okaga. As Eze Ndị Igbo. Known as Eze Ndị Igbo. Yes. Hey, Eze Ndị Igbo buruburu. Hey, Chineke. Okay, now, where are you from? I'm from Imo State, precisely. Where for Imo State? Ikeduru Elujiata. Ikeduru. In Ikeduru. Okay, Ata. Okay. Okay, now, waiting be this. Ọjị Igbo. Ọjị Igbo. Ọjị Igbo. Okay, Ọjị Igbo, eh? Waiting the reason do. A na-eji ya agọzi obodo, na-atakwa ya ata. The mma, yes. Okay, ngwa Eji eme mmemme. Ya na-eji ọjị eme ihe buru ibu. All right. Now, I want to make you hold on. You go use and pray for your language. Why? Oh yeah, Mogu hear you. Eke kere ụwa, kere eluigwe ke ụwa. Nwanne nwoke anyị wetara ọjị ka anyị taa. So anyị ga-ata tara ọganihu na ahụ isi ike. Anyị na-ata ọjị a dịka anyị na-ata ọjị a n'ụbọchị taa. Anyị ga-enwe ndụ kasị ndụ n'ime ndụ. Ịhụnanya ga-abụrụ nke anyị. Otu aka nsi wee kpee ya, gọzie ya. All right, Cinnamon, thank you. All right. Baba, what be the name? What be your name? Okay, my name is Charles. Charles who? Charles Ọjị Igbo. For where? I'm from Anambra State. Anambra. Idemili North. Abatete in Idemili North local government area. Abatete in Idemili North government area. Yeah. All right. Okay, Baba, what be this? This is Kolanut. No Igbo name Ọjị. Okay, Kolanut. Igbo name Ọjị. What did they use and do? It's for prayer. For prayer? Yes. Okay. And what again? If I come to your house, I will present it. He show that I'm accepted you to my house. Who go show am na person when come, be person when they. Like if I come home now, as my father there now, if any person come and visit him, the first thing he will present him is Kola. For sure? Yes, he will use it and pray. Okay. Now I go and give you this. Hold on. I want to make you pray with your language with this. Pray. Okay. As a visitor to me, it's in Ibia. Here Ọjị Igbo. Ndị be anyị sị na onye wetara ọjị weta ndụ. Wesị na ọjị a n'ọya na ọbụbụ ibia be m n'ọya adịrị gị mma na eke, dịrị gị n'ọya, dịrị gị n'afọ, dịrị gị na nkwọ.
abịara n'ụbọchị na-anọ nsị na ọ bụ iji bịa be m n'ihe ejikwa ọba wee na si na ihe ọ bụla ị na-emebi ihe ọma ya na-aga aga na ogologo ndụ na-arụ isi ike n'ezinụlọ gị si na ajọ mmanya afụghị ajọ mmadụ agha afụghị ihe na-eje na-ana onye chọọ o were isi eburu wee sị na ọjị anaghị ga-ata ọcha ka ọ zụọ ya arụ na mkpụrụ obi site n'afọ dị nwe anyị amen. Ise. So I don't from original one. All right, thank you, Baba. Thank you so much. Chinedum. Chinedum Ogbonnia. Where are you from? I'm from Abia State. Abia State. Ah, okay. Which part of Abia State? Ohafia, precisely. Ohafia. Yes. Ohafia. Wow. I mean, Ohafia people, as I know, as I can understand, are warriors. Yes, we are warriors. Warriors. Okay. Well, let me not waste much of your time. You know what it is? What this is? Cola. What? Cola. We call it Ọjị Igbo. Ọjị Igbo. Kolanut, eh? Kolanut. Okay. Now, hold it. So I go want make you pray with this Kolanut. You go fit. Why? Sure. Yes. Like pray with your dialect, pray with your language on this. You can pray with it, eh? I can pray with it. All right. Let's hear you. Okay. Chukwu okike abịa ma eke ekere eluigwe n'ụwa. Chukwu okike abịa ma eke ekere eluigwe n'ụwa. Ihe awụ ọjị. A na-akpọ ya ọjị n'ala Igbo. Ana ọjị na-ebute ịdị n'otu. Mfe atọ ọjị anyị ga-ebugodu ụzọ ji ya kpee ekpere. Si Chukwu abịa ma agụwa onye kere ọjị a. Ọnụ ọbụla ga-atọ ọjị ọ ga-atata ndụ. Ọnụ ọbụla ga-atọ ọjị a na ọ ga-ata ahụ isi ike tata ogologo ndụ. Ọ ga-atata ahụ isi ike tata ogologo ndụ tata ịdị n'otu tata ọganiru. So anyị ekpe n'aha Chukwu abịa ma. Abi? Ise. Abi? Yes. Okay.